beautiful igboticnonos, welcome back to my channel, guys. Oh guys, of course you can see I have a very special visitor here. You see, I'm delivering. Why not subscribe to this channel? Come on, subscribe, because subscription is free. I have a visitor on the channel today by name, a titled man. Forget the way he's dressed. No, he's a titled man, like titled man, by name Nzeduru Okoma Juro Nkembo Nambo na Azia in Ihiala, Anambra State of Nigeria. The name long, make I repeat them again. Nzeduru Oko Omajuru Onyonyo Nkembo na Azia in Ihiala, Anambra State. You see, we are representing Anambra men. Very handsome, very chilling, very correct. Don't argue it with me. Don't argue, just listen and of course see what this video is all about. See guys, like I say and I deliver. Of course I told you guys I was gonna show you guys the Yam Festival celebration we had, but before I bring out that video, I wanted to bring a special guest in the building. I felt he's gonna tell us everything we need to know about this Yam Festival. So welcome. You can introduce yourself if I didn't introduce you very well before we proceed. Okay, aham bụ Okwuchukwu Obidiegwu Nzeduru Okoma Juru Onyonyo na Azia, Anambra State. Yeah, Daalonu. Okay. The next thing here is I want you to explain to my viewers, to my subscribers, what is Yam Festival. Kedifebu Iwaji no menana ndi Igbo. What is Yam Festival in Igbo culture? That's what I just said now. So he's going to explain to us what is Yam Festival in Igbo culture. He's going to speak Igbo because this is Igbo channel, right? He's also going to speak English if he wants, but either of the case, if it's Igbo he's saying, of course I'll tell you guys what it means in English. So either we'll just freestyle it. Thank you for having me. You're welcome. Ka njiri Igbo wee kọwaa ya maka ịwaji bụ omenala ndị Igbo. Ya bụ ịwaji bụ nnukwute emume n'ala Igbo. O so na ụmụ emume eji wee mara ndị Igbo. Ndị Igbo eji ịwaji egwu. O tego mgbe ịwaji bidoro n'aka nna nna anyị ha ka e bidoro waba ji. So ịwaji bụ nnukwute emume eji wee mara ndị Igbo. Ịwaji na-egosikwanụ nkwụsị ihe ọkụkụ ihe ubi na mmalite ihe ọkụkụ ihe ubi. The end of the farming season as well as the beginning of the farming season. Okay. So ife eji wee mara ndị Igbo rinne. Ịwaji bụ afụrụ ịwaji dịka nnukwu emume maka na ndị Igbo na-asọpụrụ ji. Ji bụ eze nni niile ndị Igbo na-eri. N'anya ị ga-ahụ na ndị Igbo anaghị awa ọka, ha anaghị awa ube, ha anaghị awa akpụ nke ha ji awa ede, na ihe ha na-awa bụ ịwa ji, maka na o gosiri na ji bụ eze nni niile a na-eri. So ịwa ji bidoro n'aka nna nna anyị ha wee ruo ụbọchị taata anyị nọ na ya. Oke emume ndị Igbo ji akpọku ndị nna nna anyị ha, ndị ichie, ndị egede, ndị nze na ọzọ ka ha bịa nọnyere anyị, kpọkuo ha, kenee ha n'ihe owuwe ihe ubi nke ha nyere anyị, ma yọkwa ha nchekwa ha na ahọ nke abanyere, biko dịka a na-afụ ịwaji dịka oge ahọ ọfụ ọzọ na-ebidokwa. So ya bụ ịwaji bụ nnukwute emume eji wee mara ndị Igbo. Okay. Dalo, thank you. You guys already know what is thank you. That is Dalo. Dalo is thank you in Igbo. Dalo, thank you. So the next question here, don't worry, I'm going to explain everything in translation. I'm going to translate them in Igbo. You can in English you can read the subtitle and you follow what we're saying here. But if you understand Igbo very well, then I'm very sure you enjoy this video as well. So the next question here is why do we celebrate Yam Festival?
dịka nsi wee kwu na nkọwa ihe bụ ịwa ji. Ihe ndị Igbo ji eme emume ịwa ji bụ nke mbụ, ọ na-egosi ugwu a na-akwanyere nni a na-akpọ ji. Na mbụ ọtụtụ ji nwere n'ebe ọba ji gị dị na-egosi ụdịdị ka ebu akụ na ị nwere akụ na ụba. Ji ọbụla dị n'ọba gị, ọ bụ na o riri nne, ọ na-egosi na itozuru etozu na ọgaranya ka ebu. Ya bụ na ndị Igbo na-akwanyere ji ugwu n'ụzọ pụrụ iche. Ejikwu ji ka nsi wee kwu na mbụ ayọ ndị nze na ọzọ, chi ukwu, chi okike abịama, kene ya n'ihe ọma o mere n'ubi nke akọrọ n'owuwe ihe ubi nke anyị nwetakwara, wee yọzie ya nchekwaba ha. Maka na anyị kwetarụ na ndị nna nna anyị ha ndị bugoro anyị ụzọ naba ana mmụọ, na ha na-echekwa anyị n'ụzọ pụrụ iche, anyị nwabụ ndị nọ n'ụwa. So ya bụ a na-ejikwe ịwa ji kpọkuo ha, si ha bịa nọnyere anyị. Ọ ihe ndị a niile kpatara anyị ji na-eme emume ịwa ji, na-akwanyere ji ugwu, maka na ji bụ eze nni. Okay, Dalo, thank you. And the next question here is any idea how Yam Festival came about? Is there anything you can tell us how Yam Festival came about? Maybe how they started it? I know you weren't born then. I'm just asking in case you have any idea. Ka isi wee ghọta ihe a bụ ihe nna nna anyị ha mere narị kwuru narị ahụ gagoro aga, wee megide ya. Anyị fụ na ndị nna nna anyị ha mere ya, wee megide ya wee ruo ụbọchị tata. Ọkụ ndị nna nna anyị ha gụnyere anyị, wee jigide wee ruo ụbọchị tata. Ya bụ otego narị kwuru narị ahụ ebidoro wee ribe ji. Okay, basically how Yam Festival came about. I was not born that in 100 years ago, or neither was it born 100 years ago. So well, basically we know that we are following culture and custom, if I can say it that way. So we are from generation to generation. So this has come to stay and is here, and so on and so forth. Dalo, so one Kembu number one, the first and last in Asia, in Anambra State, of course. And the last question here is, I'm just going to ask this question together. Benefits of celebrating Yam Festival. What is your advice for Igbo people and Igbo as a culture, or culture in general, or people who are intending or wanting to learn Igbo and their culture? You know, basically, like I won't call it an advice. So well, let's start with benefits of celebrating Yam Festival. After then, you just talk to us generally. Yeah. Ịwa ji dịka nsikwu na mbụ bụ emume ndị Igbo ejighị egwu egwu. Ịwa ji na-egosi ịdịkọ n'otu ndị Igbo n'obodo ọbụna ha na-awa ji. Ịwa ji na-eme nwanne amalụ nwanne, maka na o ruo mgbe a ga-awa ji, ndị pụsịrị apụ nọgasị na mba dị iche iche na-abata bịa soro ịwa ji, nwanne amalụ nwanne. Ndị ikwu na ibe na-abịakwu, dịka ọ bụ na ị gọrọ ọgọ na mba ọzọ, ọgọ gị ha wachaa ji, ha ga-abịakwa bịa neta ụnụ ndị ọgọrọ ọgọ na be ha. Ya bụ ịwa ji na-eweta mmekọrịta ụmụnne, ikwu na ibe na ndị enyi. Ịwa ji bụ ihe mara mma nke ukwuu,
ịwa ji bụkwa oge na mgbe gboo ụfọdụ obodo na-emekwa ya n'ụbọchị tata, na a na-awa ji, ụmụ nwanyị ndị na-amabeghị nwoke ga-abịa pụta gbagasịa egwu gosigasị onwe ha. Ụmụ nwoke ndị na-anụbekwanụ nwanyị n'ụfọdụ obodo na-esi ebe ahụ aghọrọ nwanyị ha ga-anụ. Ụfọdụ ụmụ nwoke na-abịakwa oge awamji gosi onwe ha, gosi ka ike dị ha, ka ha si wee nwekebe ike, megasịa ihe onyonyo dị iche iche dịka ịgba mgba. Na-esikwa ebe ahụ na-aghọta ndị ike dị, ndị ga na-echekwa obodo. Ya bụ ịwa ji, uru ọ bara karịrị akarị. A na-esikwa n'ịwa ji ka nsi wee kwuo na mbụ, yọọ amara, yọọ ndị ichie, ndị nze na ọzọ, ndị Chineke ka ha bịa nọnyere anyị, ka ha bịa chekwaba anyị. Ya bụ ịwa ji bụ ihe mara mma nke ukwuu. Dalo, thank you very much. And the last here is so we don't waste a lot of time. The last here, what I have here is what is the advice you can give to, what advice can you give to us as an Igbo people, or what advice can you give to other culture? In fact, culture is a very beautiful thing, and I think every village, every town, every whatever celebrates whatever thing, custom, or whichever celebration they have according to their tradition and custom. I think almost every village, so almost every town do that as well. So just like give us like a general word concerning what is your advice concerning culture and festivals, native festivals and culture, and what is your advice to people who want to learn Igbo language? Because this channel, most people are here, are subscribed to this channel because they want to learn Igbo language, no matter how little it is. So what is your advice for them as well? What can you tell them? Nke mbụ, ịwa ji bụ omenala ndị Igbo, ọ bụ njirimara ndị Igbo. Dịka nsi wee kwu na mbụ, ife a bụ ọkụ ndị nna nna anyị fa gụnyere anyị n'aka, and ọ ga-abịa ife jọgburu udene si gbuo nke akwụ na ọbịa n'oge nke anyị, ya bụ ọkụ anyụnarị anyị. Ndị mba niile dị iche iche nwere omenala ha, ọdịbendị, ihe eji mara ha, ọdịbendị. Ọ ga-adị mma ma gbuo onwe ya ma anyị jidesi omenala nna anyị ha ike, maka na asị na onye hapụrụ omenala nna ya na ife ọ ga-eme ga-afịakwu ya arụ. Ọ bụ ilu borokwa ụka. Ana m adụ ndụmọdụ nyere ndị Igbo niile gbara gburugburu ka anyị jidesie omenala anyị ike, maka ndị niile, ndị ọbụla, ebe ọbụla, ndị ọcha, ndị Igbo, ha nwere njirimara ha, omenala nke ha. Ndị nọ n'obodo oyibo, anyị na-afụ mgbe dum na ndị ọcha nwere omenala ha, and ihe ejighị egwu egwu. Anyị ekwesịghị ọkwa iji omenala anyị egwu egwu. Ndị Igbo nwere omenala dị iche iche, dịka asụsụ. Enwere obodo ị ga-abịa, ha ejighị asụsụ ha egwu egwu, maka na ihe eji mara ha. Ọ bụ na oyibo asị na their identity, ọ ife eji wee malụfa. Anyị ga-akaba arụ n'ụzọ pụrụ iche, n'ụdị abụ na ụdị, ka anyị na-asụ asụsụ anyị na-emeghị ifere ọbụla, maka na ife anyị bụ asụsụ anyị. Maka Igbo nwere ife, Igbo nwere ihe rinne. Asụsụ anyị bụ ihe eji wee mara anyị, ọ bụkwa omenala anyị, ọ bụ ọdịbendị, ihe eji mara Igbo, dịka esi were iri ji marakwa ndị Igbo. Ya bụ, ana m adụ ndụmọdụ ndị Igbo gbara gburugburu, ebe onye na-anọ na ihe ọbụla bụ ihe eji mara ndị Igbo bụ ihe dị mma, ka anyị na-akwado ya, ka anyị na-eme ya n'ụzọ abụ n'ụzọ. Ọ bụghị iwu bụ na anyị ga-eme ya n'ebe o buru ibu. Anyị ga-eme ya n'ụdị o kwere anyị omume. Daalụ. Okay, thank you very much. I know he has explained a lot.
Yes, and I know you can understand some and you cannot understand some, but don't worry, I got you. I got you. Okay, I'm gonna translate it in English and you understand perfectly well. But I know the way he's speaking it and everything is flowing, and you trust me, you're not enjoying it. Do you have this fine boy in your house? No. I mean, fine man. He doesn't live for you. Fine man. You have him in your house. You don't have him. So I know you're enjoying everything, both the way he speaks and the way he looks. Okay. So thank you very much. So the last question now is, I want him to give advice to you guys are learning Igbo language. Please just talk to my subscribers, motivate them, encourage them, because I know they are following us. Are the Igbos learning Igbo language? Yes, yes, we are Igbos. I have people that are Igbos learning Igbo, and I have some people that are Hausa that are married to Igbo. I have I have some other person that is Yoruba that is married to Igbo, because I knew this from their comments. They said I'm Hausa, I'm married to an Igbo man, I'm learning Igbo. So I know some of them have identified themselves, and they're not. Some of them are not basically Igbo, but they were married into Igbo and just different places. And yeah, it's a beautiful thing to learn one's language other than yours. There are a lot of benefits that are inherent. It helps in different ways. It helps you integrate yourself into that very culture where you find yourself. When you do not understand the language, in most cases you feel lost. So it is quite encouraging and advisable to keep on learning. You must not speak fluently. If you speak fluently, of course, kudos to you. But when you are able to listen and understand the basics, you are doing very well. Keep on doing the good work. It's quite encouraging. Even those in diaspora, they try as much as they can to learn the foreign language because of the importance in it. When you learn a language, the people you learn their language, they see you as one of them. You feel welcomed. If you learn some other person's language in their own country, you get some benefits, unseen benefits. So it is quite numerous. So also Igbos who are finding it difficult also to speak Igbo. There is nothing shameful in speaking your own language. We all are educated. But we can never do away with our own language, because this is who we are. It doesn't take anything away from you. So I encourage you, no matter how small, it's never late. You can begin today. It's never late. This is who we are. Igbo language is who we are. It's our identity. And those of us who are abroad, we must endeavor not to discard our language. We must try as much as we can to keep up with our language. Like I said before, this is who we are. And if we happen to have a family here, have kids, it is our responsibility and not the responsibility of the kids. It is our responsibility to educate the kids, to speak our mother tongue to the kids, so that they would not find it difficult to communicate if they happen to come or be in the midst of Igbo-speaking people. So it is quite numerous. Any society that loves themselves, they must hold their language sacred. Therefore, I encourage all and sundry not to discard Igbo. See Igbo as an identity. Thank you. Before I forget, it is also very important that you stick to this channel. They are doing a great job. It's wonderful to have a channel that promotes our culture, that promotes our language. This is wonderful. And if you have not subscribed, please do.
You have a lot of goodies coming on this channel. Please do like and subscribe. And turn on the bell notification so you'll be notified anytime I post a new video. Definitely. Okay. Thank you very much, our titled man, capital letter. Our titled man, Nze Okomajuru Onyonyo. One, first and last in Azia, Anambra State. Thank you for coming on today to explain of course what Yam Festival is and so on and so forth. We appreciate it, and of course do have a wonderful day. Bye. Bye.